Otuto dịrị Jesu. Tata bụ ụka nke 12 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị niile anyị na ha ga-achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, ezinụlọ Ọgamaka na-enye Chineke ekene n'isi Fada Boni Nkem Anụsiem, onye nke na-eme mmemme afọ 18 o ji wee bụrụ ụkọchukwu, ka Chineke na-agọzi ya na-edu ya. Skọla Ọgamaka na ya ngọzi Chineke na amara ya n'isi Tobi Akụbilo, onye nke na-elote mgbe eji were mụọ ya. Ezinụlọ Amụchie na-enye Chineke ekene n'isi Zion Ọmọle, na-ayọkwa nchekwaba Chineke n'isi ihe oge ọ na-eme mmemme arọ 8 eji wee mụọ ya. Onye achọrọ ka akpa afọ ya na-ayọ ka nwanne anyị nwoke Blessed Iwenatans site n'ekpere anyị na ahịhịa anyị ka echizuo onye echizuo n'ụka, ka ọ bụrụ onye dị asọ ka aka na na-esi ya dịka omenala ụka si wee dị. Felix Nwosu na ezinụlọ ya na-ayọ maka ihe niile Rita aha na-eku, ihe niile obi n'obi, ka Chineke ka o meere ya dịka o si wee chọọ. David Akụmafọ na ezinụlọ ya na-ayọ ekele Chineke, na-ayọkwa nchekwaba ya na amara ya n'isi ndị be Akụmafọ niile, ma ndị nọ n'ụlọ nọ na ibe anyị na Naịjirịa, ma ndị nke nọ n'Amerịka ebe a. Felix Nwosu na-ayọ nchekwaba Chineke, ngọzi na amara ya n'isi Stanley Montel na Morgan Nwosu. Helen duru ihe si na-ayọ ngọzi Chineke n'isi ezinụlọ ndị n'ihe a na-achọ niile, wee na-ayọkwa maka mkpụrụ obi Edwin Ogechukwu ihe a na-achọ. Felix Nwosu na ezinụlọ a na-ayọ maka mkpụrụ obi Teresa Nwosu. Rose Mmadụ na-ayọ maka mkpụrụ obi Legachi Mmadụ Ụzọukwu. Remi na Tekla bụ o jiri kwe na-ayọ maka mkpụrụ obi Patricia Ikedum, ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Aloysius na Ukeria Udeze na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Regina Asueze, ofu arọ o ji wee rapụ ụwa nke anụma. Felix Nwosu na-ayọkwa maka mkpụrụ obi Linus na Paulina Ekwuom Nwosu, ndị nke rapụrụ ụwa nke anụma. Ka mkpụrụ obi ndị a niile anyị kpọrọ nwụrụ anwụ, ka mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu anyị Jude Mobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe. You
Chineke onye ọ bụ site na amara ya na ngọzi ya ka anyị ji enwe ike ịgbakọ. Akpọpụtagoro anyị dị n'anya ka anyị cheta ụzọ pụrụ iche ka anyị jezie mba anyị ndị ọzọ gaa. Na-ayọkwazi Chineke ka nsogbu nke anyị n'ime ya bịakwa nke ga-akwụsị ọsịsọ. Ụmụnna, ka anyị gbado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta nje anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị dọrọ n'elu, onye nwe anyị mere ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị mmehie, Kristi mere ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duruo anyị na ndụ ebighị ebi. N'otito dịrị Chineke n'elu kacha elu. Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, onye ihe niile kacha mma si n'aka ya bịara anyị, mụnye n'ime obi anyị ịhụnanya maka aha gị. Biko zụlite ihe niile dị mma n'ime anyị, ka anyị na-eto n'ofufe gị. Were amara gị na-echekwaba ihe ndị ahụ izụlitere n'ime anyị. Anyị na-arịọ nke a site na Dịkọna anyị Jesu Kristi nwa anyị, onye gara anyị dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ruo ụwa niile. Amen.
jidesiere m aka ike, mee ka uche gị mezie m n'ahụ. Lee na mmadụ niile na-akparị m ụbọchị niile. Onye ọbụla dịkwa m eme ihe ọchị, n'ihi na mgbe ọbụla m meghere ọnụ m kwuo okwu, mgbe ọbụla m tiri mkpu, ihe na-esite n'ọnụ m apụta bụ nkwusa banyere ihe isi ike na mbibi. N'ụzọ dị otu a, okwu Onyenwe anyị m na-ekwusa ewetara na m mkparị na ịkwa egwu ụbọchị niile. Ọ bụrụkwa na m ekwuo n'obi m sị, agaghị m ekwute ihe ọbụla banyere ya, agaghịkwa m ekwu ihe ọbụla metụrụ aha ya ọzọ, ọ dịghị ekwe m, n'ihi na okwu ya na-egbu m ọkụ n'obi. Ọ dịkwa ka ọkụ na-enwu enwu emechibidoro ụzọ n'ime ọkpụkpụ m. Ike agwụla m ịnagide okpomọkụ nke okwu ya. N'ezie, apụghị m ịnagide ya. Okwu ngosi bụ abụọma na azịza. Ihe anyị ga-aza bụ onye nwe m na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, zaa ya. Onye nwe m na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Onye nwe m na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Chineke, ị bụ Chineke m, onye m na-achọ. Ahụ m na-akụsi m ike, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị, dịka njakịrị ala kpọrọ nkụ na-enweghị mmiri. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Onye nwe m na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Otu a ka m si lee anya n'ebe ị nọ n'ụlọ nsọ, ka m wee nwee ike n'ebube gị, maka na obiọma gị dị mma karịa ndụ. Egbugbere ọnụ m ga na-eto gị. Akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. Onye nwe m na Chineke, akpịrị na-akpọ mkpụrụ obi m nkụ maka gị. N'ihi ya ka m ga-eto
nke m dị na-eto gị ugbu a nne nụrụ. Ewelitere m aka m elu wee na-akpọku aha gị. Mkpụrụ obi m dị nwa afọ ojuju bụ onye jiri ihe gbara abụba ọrụ riri. Ọnụ m wee na-ekwe otuto gị. Podcast, those are my
Matthew dere Otito dịrị gị Onyenwe. site mgbe ahụ gara Jesu malitere ime ka ụmụazụ ya ghọta na ọ dị ya n'akara aka ije Jerusalem taa nnukwu ahụhụ n'aka ndị okenye na ndị isi nchụaja na ndị ode akwụkwọ na ha ga-egbu ya mana ọ ga-esi n'ọnwụ bilite ụbọchị nke atọ. Mgbe ahụ ka Pita kpọrọ ya jee n'akụkụ malite ịkọwara ya ka ọ ghara ịta ụdị ahụhụ ahụ wee sị, Onyenwe anyị, Chineke ekwela ụdị ihe dị etu ahụ mee gị ma ọlị. Ma Jesu tụgharịrị kpachie Pita ọnụ sị, gafee m n'azụ Ekwensu, ịnọchiri m ụzọ n'ihi na iji anya mmadụ nkịtị wee hụ ya, ọ bụghị anya nke Chineke ka iji hụ ya. Jesu bịakwara bụ ụmụazụ ya sị, onye ọbụla chọrọ ịbụ onye na-eso m ga-ebugodo ụzọ jụọ onwe ya, bịachie aka buru obe ya wee soo na nzọụkwụ m. N'ihi na onye ọbụla na-achọ ichekwaba ndụ ya ga-atụfu ya, ma onye ọbụla tụfuo ndụ ya n'ihi ga-achọta ya. Ma kedu uru ọ ga-abara mmadụ ma ya ritechaa ụwa niile n'uru wee napụ ya ndụ ya? Ma ọ bụ ihe mgbanwe gịnị ka mmadụ ga-eji wee gbanwere ndụ ya? N'ihi na mgbe nwanne mmadụ ga-abịa n'ebube nke Nna ya na ọbara ndị mgbawa ya, ọ ga-abụ onye ọbụla ụgwọ omume ya si dị. Oziọma ngozi ụwa n'ịchụrụ ya aja misa ihe ọgụgụ ndị agụrụ anyị n'ụka nke taata na-agwa anyị n'ụwa nke anyị nọ n'ime ya nwere obe nke anyị na-ebu n'ofu n'ofu. Ụwa anyị n'ime ya nwere ihe mfiahụ n'ime ya nke a nwere onye ọbụla anya. A na-echetara anyị ụwa anyị n'ime ya nwere nsogbu dị iche iche nke na-echere mmadụ aka mgba. Ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ onye ama Jeremaya kọwapụtara ọtụtụ nsogbu nke chere ya aka mgba. Onye amụma wee na-asị na ya onwe ya abụrụgo onye ndị mmadụ ji eme ihe ọchị. Ọ na-asị na ndị mmadụ na-akparị ya ụbọchị niile maka ihi okwu nke Chineke nke a na-ekwusa, maka ihi ozi nke Chineke nke ya na-eje. Nke a na-echetara anyị na obe na ihe mfiarụ dịkwa n'ọnọdụ ọbụla ka anyị fụrụ onwe anyị na n'ime ụwa.
ịtọrọ Chineke dị ka anyị nsụlọ ọkụ ka ọ dasịrị ama anyị ka anyị bụrụ ndị agbanwere agbanwe oge niile, bụrụ ndị agbanwere agbanwe n'ụzọ na-amasị Chineke, bụrụ ndị na-ebube Chineke ụzọ ihe nke anyị na-eme, ndị na-ejisi ike ịtụkwasị obi na Chineke. Na nke a ga-enyere anyị aka, ọ ga-enyere anyị aka ọ kachasị mgbe nsogbu nke ụwa na-echere anyị aka mgba, ka anyị wee nwee ike ịgbalị iji mmụọ nke Chineke wee na-enyegara ya anya. N'ozi ọma nke Matiu nke anyị gụrụ, n'ime anyị Jesu Kristi kpọrọ ụmụazụ ya oku, gbagbazi anyị ncha niile oku ka anyị bụrụ mba anyị wee sobe ya n'azụ mgbe niile. Anyị na-ekwe anyị ukwe oge ụfọdụ na-asị, onye hụrụ Jesu n'anya, onye ahụ ga-enye onwe ya, bụrụ obe ya, sobe Kristi. Onye hụrụ Jesu n'anya, onye ahụ ga-enye onwe ya, bụrụ obe ya, sobe Kristi. Amen. Onye ọbụla n'ime anyị nwere ihe dị iche iche, ihe nke ma ọ bụ ihe nke ọzọ na-echere anyị aka mgba na ndụ anyị. O nweghị onye ọbụla nọ n'ụwa na-enwere nsogbu nke a ma ọ bụ nke ọzọ. O nwere ike bụrụ maka ahụike, ma ọ bụ enweghị ọrụ, ma ọ bụ ego, ma ọ bụ nsogbu nke alụmdi na nwunye, ma ọ bụ nsogbu nke ezinụlọ. Nke ka nke o were anya n'oge ugbu a, ụwa anyị nọ n'ime ya nọ n'ihe nsogbu. Anyị niile ma nsogbu ụwa nọ n'ime ya. Obe ụwa na-ebu, obe nke COVID, nsogbu nke COVID, ihe ndị a niile bụ ihe mfiarụ. Mgbe ọbụla anyị masịgoro oke anyị, mgbe anyị masịgoro oke anyị ịgbara nsogbu ma ọ bụ imere nsogbu, kedu ihe ọzọ nke anyị nwere ike imekwa dị ka mmadụ? Mgbe anyị masịgoro oke anyị, anyị eme gịnị? Anyị nwere ihe niile wee hanye n'aka nke Chineke. Ọ bụsị anyị nwere ike ime were ihe niile wee hanye n'aka nke Chineke, maka anyị na-ebido nke Chineke ka mma. Anyị ewewere okwukwe, nchekwa na ịfụnanya wee na-eso ihe nke ụwa anụma. Ebe ọ bụrụ na Kristi ebara anyị n'ụbọchị taa, bụ ka Chineke na-echekwabakwa anyị, na-agọzi anyị, ka amara nke Chineke na-agbakwa anyị ume oge niile, na-agbanye ume oge niile, ma ọ kachasị mgbe nsogbu nke ụwa anụma na-echere anyị aka mgba. Ka amara nke Chineke na ngọzi ya na-agba anyị ume site na Kristi onye nwe anyị. Amen. Ugbu a ka anyị kwụrụ ọtọ nke okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na jike niile mere n'ime na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke, nna m tupu ụwa ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya ọmụmụ ihe eme, ya na otu ihe, ihe anyị bụrụ Chukwu.
nsọ Kristi ka mmụọ nsọ Chineke na-edu nzukọ oge niile ka na-amịpụta ezi mkpụrụ nke site na nchekwube na ezi mmụọ mgbasa okwukwe nke Vatican Council nke abụọ. Anyị arịọ gị maka mba niile dị n'ụwa ka ha na-akwado ezi iwu maka nchekwa, ezi ahụike na ọdịmma ndị ọrụ niile na ndị ikwu ha, ndị na-akwụghị ụgwọ ihe ga-ezuru ha n'ezinụlọ ha. Anyị arịọ gị maka ndị nkụzi na ụmụ akwụkwọ ndị na-alọghachi n'ụlọ akwụkwọ ka ha were obi na-anụ ọkụ na ịfụnanya maka ezi mmụta lọghachi n'afọ ọhụrụ nke mmụta. Anyị arịọ gị maka ndị niile ji ezi obi, ndidi na umeala elekọta ndị okenye na ndị ahụ na-esighị ike, ka ha na-asọpụrụ ugwu na nsọpụrụ dịrị ndị ha na-eleta, ka Chineke na-agba ha ume n'ọrụ ha oge niile. Anyị arịọ gị maka anyị niile na-agbakọ n'ebe nchụaja n'oge niile, ka anyị na-akpọ onwe anyị ume ime ọnwụnwa ihe mgbu niile nke na-abịara anyị na ndụ anyị ụbọchị niile. Anyị arịọ gị maka ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Maasị dị asọ taa, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche n'isi nso a, ndị nwụrụ n'ọrịa COVID-19, ka Chineke kasie ndị ọrụ ha metụrụ n'obi ma nyekwa ha ezumike ebere. Anyị arịọ gị Chineke dike niile dị ebi ebi, anyị eburugo mba anyị dị iche iche bịa n'iru gị, wee na-arịọ ngọzi gị, nchekwa gị na mgbazi gị. Biko meela anyị karịa ka anyị pụrụ ịyọ site na Kristi onye nwe anyị. Amen. Rabano mona mkaja ina chum lega masi chum na jikeni ne ina lano. Amen. Diwano site na onyinye nke adị nsọ anyị na-enyere gị mgbe niile. Nye anyị ngọzi na nzọpụta gị.
biko were ike gị mezuoro anyị ihe omume nke a anyị na-eme site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụlọ kwalite n'obi elu ka anyị na-eji nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ezi ezi na-azọ ndụ na ekenye gị ekele oge niile na ebe niile ọdịnala nsọ. Chineke chike niile onye ụwa tụ ụwa site na Kristi dị nwere anyị, onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke wetara onwe ya. N'ihi nke a ka gị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube ekwutakọrọ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-esi igwe nye mmadụ nke eluigwe na-ede ebube gị oge niile n'ukwe na-asị na Jesus is something they do so and you do the dance something for some body how we all are how no brake onye nwanyị Jesu Kristi onye mere tupu ndị na ọdụ aka ya wee na-alụ wala achịcha dede kele otito na waya na ihe maazị ya sị ala nke a bụ ego niile tara ahụ ka ga-enye maka itu apa kesimpulan maksudnya nyasi di kemana yang pakai kita itu masih biasa dalam muka orang ini dari kami pun kau dahulu dia berbe agak banyak ini madina ke warung jam dengan muka jangan Kali kita nak hidup minggu lupa, ani dah lupa. Nama cerita kau nak minum yang mana dia punya ni macam dia. Ada lagi ni perkara yang main kita lagi. Ani cuma ada kaya pun kita tahu apalagi Kristi kalau tu sana kita masa. Nah kita sebagai kasuruan ini mereka banyak kita ya. Gausia pun banyak Francis. Bishop banyak Gausia itu foto gini ni. Kita pun nani itu juga berjalan di sini. Bapa Tahan, anda satu pulang hidup berbagi, bikut melayani negara. Kami seluruh berjemaran ekosistem tekstu, Joseph Pedensa Mutia, dan Apostle. Yuji Pedensa, anda sahabat ini
ekpere nnata oriri nke mkpụrụ obi. Jesu nke m, ekwesịrị ike n'ezie ịnọ na sakramenti Eucharistia dịkasịrị nsọ. Ahụrụ m gị n'anya n'obi niile karịsịa ihe niile. Maka ihe ịhụnanya nke a, njọ niile na-ewute n'obi nke ukwuu, ayọọ gị mgbaghara maka ha niile. Ọ na-agụsi m ike n'obi ịnata gị, ebe m enweghị ike ịnata gị n'ezie ugbu a. Biko bata n'ime m obi m ka ị bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọọ mmụọ m ọnụ na nke gị ugbu a. Ekwekwana ka nkewapụ onwe m n'ime gị. Amen.
Ka anyị bịa arịrịọ. Onyenwe anyị, inyere anyị achịcha nke eluigwe ka ọ bụrụ nri nke anyị. Biko, ka achịcha ahụ na-agba anyị ume n'ịhụnanya gị, ka anyị site n'ụmụnne anyị wee na-agbara gị odibo n'ụzọ kwesịrị ekwesị site na Kristi Onyenwe anyị. Amen. Anyị nwere obere ọkụ ole na ole ọnwa Ọgọst nke ya kwụsị echi bụ ọnwa iji enye onyinye atụrụ Chineke mma mma n'ụlọ ụka anyị ebe a. N'arọ nke a dịka o si wee dị, ọ bụ monetized Thanksgiving ka anyị na-enye. Otu dị iche iche na asọmpi otu ite anyị nwere n'ebe anụnwa. Maka o si wee dụ ndị otu dị iche iche na-ajụ ma enwere ike inye ha oghere nwantịntị dịka arọ nke a si wee dụ. N'ọnwa Ọgọst ka anyị na-eji akwụsịbu, ma n'arọ nke anụ anyị na-eme dịka ụbọchị si wee dụ, a na-enyekwu anyị oghere dịka ụkọchukwu anyị si wee tụlee wee nụọ ka anyị si ayọ. A na-enye anyị oghere monetize bazaar anyị a ga-emegide ewe ruo na ngwụsị ọnwa nke ọzọ, ọnwa Septemba. Ihe ọ pụtara bụ ndị Hiri Zone, Shanahan Zone, Tansi Zone, otu dị iche iche, ICMO, ICW, Legion of Mary, Charismatic, otu ọbụla nọ n'ụlọ ụka ebe a, anyị ka nwere oghere. Mmadụ niile ezinụlọ ọbụla anyị ka nwere oghere. Ndị enyi anyị na-eziga ndị nọga na steeti ebe ọzọ, ebe ọbụla ha nọ na ụbọchị kaghị, anyị ka ya emegide Thanksgiving, onyinye monetize bazaar wee ruo na ngwụcha ọnwa nke Septemba. Obodozie oge ahụ ka e ejikwazi anyị ụbọchị anyị akpọzi rizọt. Ya biko, onye ọbụla gbaa mbọ. O nwere ndị emegharịrị ha arụ wee na-akpọ na-ajụ, biko oghere ọnọdụ ihe anụmanụ lotekwe ihe ọbụla ihe eme ide ya, ọ bụrụ cheki lotekwe ide zonu isi na ya na memo na cheki gị. Ọ bụrụkwana na ọ kachi gị itiri n'ime tinye na envelopu, dee n'azụ envelopu zonu nke ị nọ na ya ka e wee nwee ike itinye ya ebe zonu ebe onye abanye. Ụka ọzọ ga-abụ Septemba 6. Ụbọchị ụka ọzọ, dịka ọtụtụ n'ime anyị si ajụkwana kedu mgbe ya ebido, kedu etu ya esi bido. Anyị ga-ebido ịkwa ụka n'ilo ụbọchị ụka ọzọ. Ọ ga-abụ na parking lot. A ga-aka ụka 8, ụka 10 na ụka 12 etu anyị si akabụ. Mana etu anyị si akabụ, o tekata aka ofu awa ọ gbasaa, onye ọbụla nara. Onye bịara na moto ị bịara, ndị ọchịa sịga na ebe a ga-agwa gị nke ihe esi were paakị moto. Anyị anọ n'ime moto anyị were ka ụka ahụ ụka niile agbasakwa, anata oriri ewere na-ana. Etu a ka ọ ga-esi were gaa. Ụbọchị ụka ahụ abịa ga-akọwara anyị ọfụma. Ndị ọchịa ga-anọkwu ebe a, ndị na-enye aka n'ụzọ dị iche iche. Onye ọbụla ya nọ n'ime moto ihe were ka ụka agbasaa, osikwa ebe ahụ were nara. Anyị ji n'aka na ahazie ya ọfụma, ihe niile ya aga ọfụma na ndọ ya aga ọfụma. Igbo Amaka klaasị na-aga n'ihu. Ndị niile nọ na ya ha ka na-eme Igbo klaasị dị na klọb, ọ na-aga n'ihu. Ndị
communion class lotenu Septemba 6 ụbọchị ụka ọzọ 2 p.m. unu ga-eji were bido Zoom communion class 2 p.m. maka ndị communion class na parish anụnwa. Ndị nke confirmation ụbọchị ụka ọzọ agwụ n'ụbọchị ọ ga-abụ na Septemba ka unu ga-ebido confirmation class. Ndị nne na nna edebeghị afọ ụmụ ha ka na-eche ụbọchị ụbọchị CS na-emechiele. A na-emechi registration in the next 1 week or 2. Ọ bụrụ na ha akpọbeghị parish kpọọ parish ebido ha klaasị o mechie. Gbaa mbọ hụ na ịkpọrọ parish debanye afọ nwa gị ka a gwazie gị emezie ịkpọta nwa gị mgbe kwuru na ọ ga-abụ na ngwụcha ọnwa Septemba. O yi apịasị gị arụ idebanye afọ nwa gị. A ga-ebido klaasị na Septemba nwa anyị nọ n'ime ya. Ofu onye otu anyị na-abịa nwoke ebe a oge ụfọdụ rapụ bụ Chuks Agụ, nwunye na ụmụ ya bụ ndị toro ude anyị mafụrụ nsị Sicilia were bịakwa ebe a ma ọ na-ada abịawa mgbe arụkweli ya na onwe ya rapụ n'izuụka gara aga. Ọtụtụ n'ime anyị maara ndị ha bụ, mara onye ha bụ, mara ndị metụtara ha, mara ụmụ ha. Anyị na-ayọ anyị malụ ka anyị si eme ka ndị ma ha ka anyị kpọruo ha na fon, ndị ya eji ije ụkwụ n'ụzọ ọbụla ụzọ anyị si emetụtara onye otu anyị rapụrụnụ na ndị ọ rapụrụ anyị maka anyị si emetụtara ha. Biko ka anyị mee na-eju ahụ. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa Ọgọst. Dịka anyị si eme, all the August babies biko hapụrụ ọtọ ebe ọbụla ga nọ ma ndị nọ n'ụlọ ọrụ hapụrụ ọtọ ka anyị gote all the August babies. Fada anyị sogburu ofu n'ime ha. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear August babies. Happy birthday to you. Anyị na-ekene unu wee na-ekenekwa ụkọchukwu anyị na-asịkwa ya gee n'ụzọ pụrụ iche. Happy birthday, happy birthday ndị nke nọ n'ime ụlọ ụka ebe a. Daalụnụ. Anyị na-ekelekwa anyị niile nwere ike isonyere anyị na nyamasị ụbọchị tata. Ndị parishi anyị niile na ndị ọzọ niile na-enwe ike isonyere anyị. Anyị na-ayọkwa ngọzi nke Chineke, odudu ya, nchekwaba ya na-eche na ndụ anyị n'ofu n'ofu site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na-ebisakwụsịgo.